Mkpụrụ okwu na enweghị otu ihe a ga-asị na ọ ihe ọ pụtara na bekee maọbụ ihe ọ na-arụ, mana ọ nwere ọrụ dị iche iche nke ọ na-etinye aka na-eme na nkwado ahịrịokwu n'asụsụ Igbo. A bịa na ngwaa, ọ na-arụ ka enyemaka ngwaa, ebe na na-arụ tinyere akara uhie ya ha na na hyphen. A bịa na mbuụzọ preposition, ọ na-egosi ebe ihe nọ mgbe ihe mere otu ihe si dịrị nke a na-ahụ na at, on, in, inside. Mgbe ọ na-arụ ọrụ na mbuụzọ, ọ na-ezi akara rịkọm elu na na-eji akara rịkọm elu ezi na ọ na-arụ ka mbuụzọ. So unu hụ ya, unu amara na ọ na ka a na-akpọ ya. A bịa na njikọ ka a kpọrọ conjunction, ọ na-etinye aka etikọta mkpụrụ okwu abụọ ọnụ nke a na-ahụ ka na and, Ada na Obi, Obi and Ada. Ka ọ dị mma. Na vidio m nke na-abịa abịa, aga m akọwara unu otu o si dịrị na otu o si arụ ka unu hụ na na wụ ezigbota mkpụrụ okwu dị mma eji akwado ahịrịokwu. Ka ọ dịbazienụ, unu emeela ndị nke m ọma. Asụsụ Igbo bụ asụsụ mara mma. Igbo amaka.